I'll greet you all my lovely fans and friends, always Ikuku, Mona Bata Bata. I'm for all this right up in Afu here now. Akwa is back. Akwa is back. And people are jubilating. Though it's unverified. But only Fenjiwe with this message. In this life, all Munaginabo, Bunsubaine and Wetata. We are celebrating evil. Chena me find them. Mana evil hallucination no. Anya ba isie it was the government. No happen the melani feneman. We are the one buying ourselves. We are the one duping ourselves. We are the one molesting ourselves. Mana emesienu mesiana anyị ebido na blame government. Let me ask you 3 questions before you celebrate or jubilate. In a jubilate, na government enwe right to question anybody. In a jubilate, na ife dị njọ kwesịrị ịdị na Ala Igbo. Ki na jubilate na it na-egosi oke ite ọgwụ ego or evil doings n'ihu akwụkwọ dị mma. I na-ejubilate na onye ọbụla kpatala ego meme ife ọjọọ. Or are you celebrating no deny oke ite na amara ife ọbụ? Or are you celebrating no na-ekwu now the format okay there just to dupe me and you? My people, let's call a spade a spade. We are all brothers and sisters. We love each other. Even me here, I know Akwa than you. He's closer to me than you. But atobo to siwo pa wo. Ito pangeta akolo izie niru. After na iga say, that you are poor. He has money. Kedu ego nwere mba Akwa Okuko? Is your money go na-eli onwe ego nwelu? He never hustle. Other street agụ egbu na street. Other street ana amụ ọla n'isi ka ụmụaka maka gịnị? Ọlụgwọ street ọngụnwa ka o ji eli nni. So you can never rate him as a big man because gịnị? He never hustle. Ọ na-emakpụrụ enwe ọlụ ana. So stop to use that language. He's a rich man. He's a rich man because he has no money. Ego mụ na gị na-abụ ndị nzuzu ka ọ na-eli. He never hustle. Ọzọ bere afịa gbaa mbọ ka ọ fụrụ money. Ka ọ fụ na mkpata ego dị ofu. Truth ka anyị ji wele aga. Onwe ya kpọla asị. Ife nji bụ lazy ikuku bụ gịnị? I have no friends, I have no enemy. Au mi ikuku. Nkwili onye ọma, nkwili onye ọjọọ. Mana nlotai mgbu wee eziokwu gbasara ngụnwa. Maka njiwele aga. My truth is my legacy. Ọjọọ mbisi ụwa na ndị ga-abịa ụwa for my video. Mgbe ha ga-ekwu, who is this great man? That's what we call legacy. Ọ bụghị ọbụ na nwa your legacy anwa. Achọrọ m ụdị ndụ anwa. That's what you have to ask yourself. I am an Akwa Okuko ga-abata because na onye ọbụla dị ndụ dị ekwula ọnụ ya. Mana ọlụ anyị bụ gịnị? Ị ga-ajụ sị onwekwala ife ọ mụtalụ n'iji ojelu. Because now we want everybody to know the truth. Maka ọ na-eme anụ na-eli onye ụsọ. Onye titi ana aṅụle olisi onye ụsọ oli onye otiti. This message ama ndị mma na ntị ndị amara eziokwu. Otu ka anyị si wee weta insecurity na Ala Igbo. Ọ bụ na ndị ba anyị fụ army checking point ha lament ba nakwa ndị amị ha bala igbu anyị egbuo ha bụ ndị ọjọọ. Ndị amị ana afụzie ndị ori ana akụlụfa aka nakpa gịnị ụmụ ọma
Now, the same woman now are killing you, kidnapping you, duping you, and you are lamenting to government. If I see blame government, mano and the mua na kolofaka as your mama. Our fault, sianyenaka. When you see evil, chastise evil. When you see evil, take away evil so that normal life will come out. Ego the more chocho. If you like no ba, or the more manina chuego. Shonya in a way gabulo tomorrow. Oh Mugira, your wife are the proud. It's that now. This is my father. This is my husband. Opuro legacy ga BBC tata oluechi ebuchi nya nini. Why are you celebrating? Oponu dike ya etu ndalolo mana ogbuegu ho ogbuodogwu ogbunnu ogbunza ana etu onye ava onye afa na arise on arise before you know it obusie a problem to the society. Even Guma na Koleaka. You're a follower on Facebook. Emaro Nyanwa. And I'm if and you know now those things are happening. Even on Wega Mwechi will still be a partaker in this problem. Because you know, no if we find the name or got way of life. I'm Ethiopia. If you're here in Ethiopia, Ethiopia am hateful. Ima why? Now has from Umazi and Agbafa. The country is good. The country is good. How am I here bogu? But half a body care. Manatata na Igbo. 5 years, 3 years, 2 years more.